ekpere maka ndị niile na-achị achị bido na president kings na queen ndị niile bụ ma ndị eze ma ndị queen ma ndị prezidenti obodo dị iche iche. N'ụbọchị taa ka anyị na-etiku Chukwu Okike Abịama ka o buru ụzọ ka ọ kpere ha azụ bido n'onye na-achị obodo Amerịka bụ prezident Trump, ka o buo prezident Trump ụzọ kpere ya azụ ka ọ jebe ejebe ka ọ naba anaba, o gbuo n'aka nri ka ọ bụ na mma, o gbuo n'aka ebe ka ọ bụ na mma, ka onye kwa ha wisdom ha eji wee na-achị ndị niile ha na-achị. Ndị king ka onye ha wisdom, ndị queen ka onye ha wisdom, ndị niile na-achị achị president kings queen ka o buru ụzọ ka ọ kpere ha azụ. Ka ha mesịrị ya a wee na-etikuchi ha n'ofu n'ofu na mmụọ niile ha na ha yi wee na-emere ọjị ka a buru ụzọ ka a kpere azụ, nye ha ogologo ndụ na arụ isi ike, ndị arụ adọrọ ka ọ gwọọ ọhụụ ya n'ahịa ha n'ofu n'ofu. Ka onye ha wisdom ha eji wee na-achị gwọọ ya. Ndị nsogbu na-adị n'ezinụlọ ha ka o jiri aka ka Chukwu Okike Abịama jiri aka wee mee ka nsogbu niile ahụ na ndị nke obodo ha na-enwe nsogbu ka Chukwu Okike Abịama kwara aka mee ka nsogbu niile ahụ na ka e mesịrị ya a wee na-etiku ndị ichie obodo ha dị iche iche ka a bụrụ ụzọ ka a kpere azụ na-emere ha ọjị, ka a bụrụ ụzọ ka a kpere ha azụ, ka a jebe ejebe ka a naba anaba, agbụo n'aka nri ka ọ bụrụ na mma, agbụo n'aka ebe ka ọ bụrụ na mma, ma mmụọ niile ha na-aya ma mmụọ niile nọ n'obodo ha ka a pụrụ ụzọ ka a kpere azụ. Chukwu Okike Abịama ka ọ nyere ha aka n'ofu n'ofu. Ezumezu mmụọ ọkụ nnọrọ mmụọ ọkụ na mmụọ ntakụ nnọrọ ichie okwu na ichie ntakụ nnọrọ. Na n'ụbọchị taa ọ dịgo ndị prezidenti niile na mma, dịrụ ndị kings and queens niile na mma, ndị niile na-achị achị n'obodo dị iche iche, ma nke na-achịkwa England Queen Elizabeth na ọ dịgoro ya na mma na ụbọchị taa. Ka Chukwu Okike Abịama buru ụzọ ka ọ kpere azụ ndị niile na-achị achị president queen, long life, success, prosperity, long life and prosperity. That is what we are praying today for all the president, kings and queens of all countries. Etu a kwuru ka ọ dị mgbe niile ebi n'aha Chukwu Okike Abịama. ise oke ọnwa Ọsanko FM eze mgbe esi Los Angeles, California, USA ewetara unu ekpere wee na-asị na ọ dịgo ndị prezidenti niile na mma, ma ndị kings ma ndị queens. Ise